Igbo ndị ọma, nnọọnụ n'oge ilu Igbo nke taa. Abụ m nwanne unu, nwaafọ ibe unu, Nnaọma Isaac Osu. Ilu nke m nwere taa bụ nke mbụ. Ọ na-asị, ọ bụ onye rụrụ ala ka ala na-achụ ọsọ. Ọ bụ onye rụrụ ala ka ala na-achụ ọsọ. Ka ihe nke a na-akọwa n'ala Igbo, ihe bụ ịrụ ala bụ mmadụ ime ihe obodo na-asọ nsọ, ajọ ihe dị iche iche ndị dị ka igbu ọchụ, ịgba ama ụgha megide onye na-emeghị ihe ọjọọ, ịnara ogbenye ihe ya n'ike, ịnara mmadụ nwunye ya ma ọ bụ di ya, izu ori na igbu mmadụ n'ụzọ dị iche iche, ịkpa nsi, ihe ndị ọzọ. Ihe ndị a bụ ihe a na-akpọ arụ n'ala Igbo ma ọ imerụ ala. Dịka ilu a si kwuo, ọ bụ onye merụrụ ala ka ala na-achụ ọsọ, nke bụ na onye mere ihe na-adịghị mma, akọ na uche ya ga-ebu ụzọ mawa ya ikpe tupu ndị obodo akpọọ ya oku ma ọ bụ mesịa mmeso. Ụfọdụ na-eji aka ha gbapụ n'obodo chọọ ọhịa na-ezo ha, n'ihi na ha ma na aka ha adịghị ọcha, ha arụgo ala. Ya ka eji wee na-ekwu na-asị na ọ bụ onye rụrụ ala ka ala na-achụ ọsọ. Ilu nke ọzọ na-asị na onye na-arụ ala ya lezikwa anya, maka na afọ adịghị eju ala eju. Ihe ọ na-akọwa bụ na onye na-eme ihe jọrọ njọ, ya marakwa na ụbọchị ikpe na-abịa. Ọnwụ bụ onye ọkaikpe n'onwe ya. Onye na-eme na ya esika, na ya amakakwa ihe karịa ndị ọzọ, mata na ụbọchị ngụzi na-abịa. Ala ghee ọnụ ịnabata ma onye ukwu ma onye nta mgbe oge ya ruru. Onye na-eme ihe ya chetakwa na ụbọchị ikpe na-abịa. Ala afọ adịghị eju ya eju. Ọ bụ ịdọ aka na ntị bụrụ ilu ka ha m nọ n'otu a. Anyị bịa ọzọ, m ga-agụpụta ilu anyị ga-akọwakwa. Nke izi bụ, ọ dịghị esi ike ihe mmadụ aghọrọ nke onye ọzọ. Ilu nke ịbụọ bụ, agba mbụ na abụọ ọ tụọ n'ogwe, ọ bụ ogwe ka a pịara akụ. Ọ ga-adị otu a, ma anyị ga-ahụkwa ọzọ. Daalụnụ.